Okwunigbo Film Production bụ maka ịkwalite asụsụ na ejimara Igbo. Ome n'eziokwu, ihe a bụ obodo mepere emepe. Enwere ihe na-ahụ, enwere ihe na-achọpụta n'otu esi wee rụọ akwa mmiri a. Ị ga-ahụ na ụgbọala na-agba n'okpuru akwa mmiri a, ma mmiri nọ n'elu akwa mmiri. N'eziokwu, nka na ụzụ amaka. Nke a gwụberekwa, a ga-egosikwa unu ihe ndị ọzọ nka na ụzụ na-emepụta. Nke a bụ olu Okwunigbo Film Production. Nke a bụ ụgbọ ọgbatumtum akwa ọkwụrụ. Ọ na-eru ala. A rụrụ ya ka ụgbọ ụkwụ atọ, ma ndịiche nke dị na ya bụ usoro esi wee rụọ ya, nke bụ na ọ pụghị ịda ada. Na-ekiri ya ka ị hụ otu esi wee hazie ya. Ka chi na-eho ka ihe ọmụma nke nka na ụzụ na-apụtakwu. Ụgbọala nke a pụtachakwa, a gaje nwekwa ọzọ.